Welcome to the Chorister. Before we begin, kindly subscribe to the Chorister channel and enable the notification button for updates of next video uploads. And don't forget to like, share and leave your comments below. Ekwem otu Chineke, na onye jik'e nile. Ekwem otu Chineke, onye mere eluigwe na ala. Ihe niile ọ bụrụ iwe anya, na ndị abụghị iwe anya, ya n'otu onye nwanyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. Amụrụ ya amụ, emeghị eme. Ekwem n'otu Chineke, na onye jik'e nile. Ekwem n'otu Chineke, onye mere eluigwe na ala. Banana bụ otu ihe, n'ọdịdị ebighị ebi ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe niile, onye maka ihe anyị bụ mmadụ, na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria, site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ. Ekwem n'otu Chineke, na onye jik'e nile. Ekwem n'otu Chineke, onye mere eluigwe na ala. Akpọgbuo ya n'obi ni-hia-nyi, n'ụbọchị chi pontus pilate. Ụta ahụhụ nwụọ elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ. Ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rugoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ekwem n'otu Chineke, na onye jik'e nile. Ekwem n'otu Chineke, onye mere eluigwe na ala. Onye ọchịchị ya enweghị njedebe. Ekwem na mmụọ nsọ dịwelu Nna, onye na-enye ndụ, onye si na Nna na-nwapụta, onye a
Chineke